Ndị gbara ndị nke atọ bụ Lagos Anglican Girls. Barandika babiko oleh itu barandika boleh apa? Itu barandika promo polis devio secondary school hotel kabiko polis devio Teacher, present. Let's go. Corona, chiefly, kita nak kasi kalau corona akan, agak mahu jadi, orang muda, cipote, nabihe, korpora tubuh, nyepe, inherite, akan kebaran di kempo, boom, radiant, cool, Okay, that's good to you. No, Mama. No. Okay, onye chọọ ichi ọzọ ochie nke osi na nke n'obodo dị otu a onwe ya chọrọ ịbụ onye abụọ ma onye atọ ọ nke izizi nke mbụ ifugo ihe o jiri dị iche apụtara n'oche ka e wee nne ha anya afọ ụjọ kesi maka onye nkụzi ya onye nkụzi jee nọdụnụ unu anọdụgodu na-agba tọọchị mgba see n'ihe nwa okay, mba, present plan ya. Ndị nwe m na ndị nwe. Okay. Ụbọchị taa ụbọchị Adoria. Anyị asọrọ ebe a asụsụ bekee. Nsụwa bekee m ntabi ire na achọ ọhụrụ gị ikpe na ya gbapụrụ ya bụ Radiance High School. Ile anya okirikiri hụ ka ha na-aradi eze. Yes, ha na-aradi eze intelligence. Gịnị ka ha na-aradi eze knowledge. Gịnị ka ha na-aradi eze wisdom. Amamihe, akọnuche na nghọta zuru oke pụtara ihe. Na ajụ aza nke asọrọmpi ya n'oge na-adịghị anya gara aga, o wee bụrụ na obodo na-eto ndị a na-ele anya ebe a obi a na-esi n'ike na asụsụ Igbo nwere ọdịnihu. Ọdịnihu asụsụ Igbo siri ike
ọ gaghị ịgbanwe mgbọrọgwụ ka ọjị maka na aka enweghị ike ifopụ ọjị iwere magharị elu magharị ala enwe magharị elu magharị ala enweghị ike ifopụ ọjị onye ọ sọrọ ya bụ onye ọ sọrọ mkpụrụ a nna anyị kụrụ ọ mịtawalịa mkpụrụ ọbụla akụrụ n'ala ebumnobi ya bụ ka o tozuo dịka osi zuru oke mịa mkpụrụ ọ bụ mkpụrụ ya ka anyị na-ahụ ihe a okoro na agbọghọ ụmụ Radiant High School ọbụrụ ụlọ ka a na-enyefe ihe a n'aka anyị na-atụ anya na ihe dịka afọ 10 na-abịa abịa na afọ 20 na-abịa abịa mkpụrụ ga na-azụ ụmụ unu na-azụpụta ha mma ha ga na-erite uru dị etu a wee na-asị n'aha ndị nkụzi Igbo ndị kwere na asụ na omenala Igbo ga-adị unu ritere ihe nrite a wee na-asị ya dịrị unu mma were na ya gaa ọ na nwata na ibi lụwa ọgụ ya hụ nna ya oge chie ya ike nne unu na nna unu nyere unu onyinye a taa unu were ihe gaa n'ihu nwata nna ya kụziri onye na-eji ụkwụ agbawa mbụ n'ihi gịnị ọ bụghị ihe a mụrụ amụ ọ gara ihe agwụrụ agwụ wee na-asị ọ ga-adịrị unu mma ọ ga-adịrị unu mma bụ eromeero ọ dịrịla unu mma ọ ga-adịrị unu mma gaa n'ihu biko ka anyị kọpụrụ n'aka biko ka anyị na-akụ aka ọ dị mkpa ịrụtụ aka na onye isi ụlọ akwụkwọ Radiant High School nọ n'etiti anyị Odoziakụ Azọma Chinenye osote ya nọkwa ebe a bụ Ezechukwu Ifeọma Odoziakụ Ezechukwu Ifeọma ha gbalịrị biko kọrọ na aka biko kụpụrụ na aka obi dị ya na ụmụ akwụkwọ ya gbara uru sochada afọ anọ ka ọ na-eme nke a Udo chọrọ ịta akpụ kọrent ọ na-ata akpụkwa kọrent Udo Odoziakụ ọ bụrụgo ka ọ bụzi nyanwa nwe ọzọkwa ọreges ọ gịnị na-enweta kọrent nke ọ dị mma asị ka m nyetụ onye isi ụlọ akwụkwọ Radiant ohere ka ọ gwa anyị ka obi dị ya nne anyị ukwu biko bịa gwa anyị otu obi dị gị na ụmụ akwụkwọ gị tụrụ ịtụrụ ugo adịghị ọ dịghị mfe ọ bụ ihe dị mma ekele m ndị mere asụsụ lele ọnọdụ a ka ọ bụ anyị mgbe onye nkụzi anyị gwara anyị maka ya anyị oke ife ọbụla ọ chọrọ eme ka asụsụ gaa n'ihu na anyị ga-akwado emeghị anyị gbaa igbo apụtaza na nke ikpeazụ anyị gbaa onye nke mbụ ekele m unu na ebe unu si wee mee ụmụ m wee na-amụtakwa asụsụ Igbo ọ na-asụsụ ya ọfụma ndị ọ na-akụzi biko jisi na ike obi dị m ụtọ ọfụma na anyị gwara onye nke ekele dị n'obi ọrụ ya aka onye isi ụlọ akwụkwọ Radiant ị ga-enwere m ụlọ akwụkwọ onye ụlọ akwụkwọ Radiant onye isi ụlọ akwụkwọ ị ga-enwere m ụlọ akwụkwọ mmụta akwụkwọ ntinye akwụkwọ ntinye bikoro aga m achọ ka mkpọlite osote onye isi ndị asụsụ Igbo na Lagos Odoziakụ Eze ka ọ pụta kelere anyị ọha na eze dị n'ebe a ka anyị wee chọwa ụzọ onye mara ebe o doro ịpụta enwetikwa ife ọzọ maka enwere nke ndị bekee na-akpọ anọcha n'ọrịa ekecha n'ama eke na fuke ndị ime ụlọ ndị kọmitii ọkọtọkọ anyị n'ọnụ abịaja n'azụ ụlọ ọ bụrụ ndokọta anyị okwu
kwadoro ihe nsọgba ndị Igbo ga-agba dọrọ ya aka n'aka na ntị awụ na udo mkpa biko ndewonu dịka ana m ekele unu obi bụ nsa aṅụrị na anyị kpọrọ okwu a unu wee hapụ ihe niile unu na-eme wee kpọrọ nnọọ wee bịa ịnọnyere anyị otu ndụ wee bịa nọnyere anyị ihe ọma agaghị akọ n'ime ndụ otu a ka ndị ọzọ ga-esikwa wee bịa nọnyere unu ụbọchị ọhụrụ anyị na-asị ụkwụ unu bịa ama ọnụ otu unu si wee zụkọta otu aka unu ga-esi wee na nna unu doro aka ejikwa m otu aka ahụ wee na-arịọ biko ka anyị niile ọgbakwana onye ọrụ ịkụzi maọbụ ịkwalite asụsụ Igbo dị n'aka iche ọ dị anyị niile n'aka biko ka anyị gbaa mbọ n'ụdị ọbụla wee na-eme ka ụmụazị na ndị ọzọ wee mụta asụsụ Igbo mara etu esi asụ ya mara etu esi agụ ya marakwa etu esi ede ya ihe a bụ mbọ dịịrị anyị ihe a bụ ọrụ dịịrị anyị Chineke kekwa n'ụwa kee asụsụ ma ihe ọ na-eme anyị ga-ahapụzi asụsụ anyị ka ọ nwụọ so ana m ekele unu ka Chineke gọzie unu na ọbịbịa unu bịara nke taa obere nke afọ ọzọ ga-akarị nke taa n'aha Jizọs otu unu si wee bịa n'afọ a mmadụ na-anọ ebe a ọ ga-abụ ugboro 10 afọ ọzọ a ga-abụ abịazie ebe a mmadụ amahụzi ebe ọ nọ maka na a ga-ama n'ezie na anyị ebido na ihe anyị kpọrọ mpụta ya ihe anyị kpọrọ ya bụ gịnị ka ugo ebilie ya bụ ugo bụ asụsụ Igbo ebiliela ọma ndakwa na ada ugo amaka asụsụ Igbo amaka ugo amaka ya bụ asụsụ Igbo dị ka gịnị ugo ya bụ ugo ebiliela ọ ga-efere na-eme gịnị na-aga ọ ga-efere na-arị elu ya bụ n'afọ ọzọ ga-akarị afọ nke a ana m asị daalụnụ deme ndewo tupu